Ohanese, tata 14th of February 2025. Ofife afụ m na-ekwu eri mgbe ka m bịakwara ikwu ọzọ. Agwara m ndị be anyị siva na o nwere ọgwụ dị na ọdịnala Igbo wu a na-akpọ Oke-Ite. Mụnwa Igwe Credo one ripụta for numbers of time. Kwuo onye bodily without fear or favor. In as much as na mma na nwa an entertainer, and na-enwe different people believe na Oke-Ite na-emekwalụ m ọgọ na entertainment, mana enepụrụ m fancha anya maka na ofu isi ada emere ọfịa. As long as I'm concerned na eziokwu ka mma na-ekwu, wee pụta wee kwuo si na o nwere ọgwụ dịka Oke-Ite n'ala Igbo. Ọdịnala Igbo enwere ọgwụ ọgwụ na a na-akpọ Oke-Ite. Na ahụ na-egego interview Akwa Ọkụ. Kedu ihe okwu? Akwa Ọkụ si na enwere ọgwụ dịka Oke-Ite. N'ọvanwa vanwawu ndị dibịa ọgbara ọfụ gwọchara ọgwụ bụ onye afa. Ifulu Oke-Ite, ifulu ara agba aka na ojiji maji ibe nwaba na-akpụ ya na ndị otu ya. Ọwụrụ ọdịrọ na ọdịnala Igbo. Onwere ebe ngụta ya in the history as a historian by certificate. Onwere ebe ngụta ya na the history of Igbo land na enwere ọgwụ a na-akpọ Oke-Ite. Onwere ndị dibịa ọgbara ọfụ bido gwọwa ofu onye gwọchara ọgwụ bụ onye Oke-Ite, ọzara Oke-Ite. Ndị dibịa na-emeba ihe ese na onye ekwu ana m enejela anya onye anya na okwuru wee bido bugharịba the narrative Oke-Ite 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 onye ọwụna tie aka na Oke-Ite. And that is why na mfụ ndị dibịa ma onye ọwụna si na ọwụ custodian pụtalụ m wee kwuo na Oke-Ite wụ ọgwụ dị n'ala Igbo. Avụọ nga asọ n'iru unu na-ekwuwa ọnụ. O nwere ọgwụ dịka Oke-Ite n'ala Igbo. Ndị dibịa ọgbara ọfụ bupụtara ọgwụ gwọchara ọgwụ bụ onye Oke-Ite. Ekwu nye numbers of time na o nwere ọgwụ dịka Oke-Ite n'ala Igbo. Nke onye gwọrọ abụghị sọrọ ịbụ ọnya ọsọ ya arụ agba aka ịbụ ọnya ọsọ ya udu akọ. Etu akwa si wee bọọ nke ọ gwọrọ ara agba aka, etu akwa ka esi wee bọọ nke agbakwala Oke-Ite. Ibe niile ahụ ofu ibe nwere ibe dị iche nọ nke onye chọrọ na ibe ịkpọrọ nkịta gị ka ọ ya aza. As long as na ọ gị nwa nụrụ nya bụ ọgwụ, gị nwa gwọrọ nya bụ ọgwụ, ibe ọwụ na ịkpọrọ ọgwụ a nya ka ọ ya aza. Afọ ọwụ na ịtụkwasị n'elu ọgwụ a bifo igbuolie mme nya ka ọ ya aza. Nya bụ afọ ya ejipụ. Ma mụ akwulie asị nwa nre na adama mbọ. My great grandfather were custodian of Igbo culture wụla aka dị ọwọ. My grandfather wụla a custodian of Igbo culture na-enodo ọdịnala Igbo anya. My father wụlụ a custodian of Igbo culture. Mụnwa na onwe m bụrụ a custodian of Igbo culture. It is by birthright or our heritage from Adams. Mgbe pụta wee gwa ya asị nwa nri ji ọvọ si na o nwere ọgwụ dị n'ala Igbo na ọdịnala Igbo in the historical detail of Igbo culture and tradition dị n'ala Igbo a na-akpọ Oke-Ite. Ile ntị golo anya. Ile anya bụ ntị mee gịnị golo anya. Kedu ihe na-ada ụtụrụ ya nwa nri ji ọwọ gwa si na o nwere ọgwụ a na-akpọ Oke-Ite. Na dibịa ọbụla si na Oke-Ite bụ ọgwụ ndị Igbo ma ọ bụ ọgwụ dị na ọdịnala Igbo dị ọkpụtọrọkpụ na ndị Igbo na-eme essence na onye a na-atụrụ ha asị. Ịpụtara asị m na ndị Igbo na-eme ikiri, mmasị yes na Igbo na-eme ikiri because nna mụtalụ nna m na-akwụ ikiri. Isi m na a na-akpụ alụ, mmasị yes na ndị Igbo na-akpụ alụ. Isi m na a na-akpụ ọrụ akwụ, mmasị yes na ndị Igbo na-akpụ ọrụ akwụ. Isi m na a na-eme awele, mmasị yes na ndị Igbo na-eme awele. Awele wụkwanụ mkpọrọgwụ na mkpa akwụkwọ ka eji eme awele. Emecha nya bụ awele apụta na ngwulu enyi enye na ngwulu. Awele anara anwụrụ anwụ. Kama ọ bụrụ na the potential of the awele danata ọwụ na the potential of the awele danata ijeje nụkwakwa dị ọgwụ, ijekwe nụkwa dị ọgwụ ọsalụkwa ọkụ. Mana o nwere ọgwụ dị n'ọdịnala historical history of Igbo culture a na-akpọ Oke-Ite. Nọ ndị dibịa ọgbara ọfụ wuye mee gịnị wuye gwọchara ọgwụ bụ onye Oke-Ite.
And from that interview, whenever I go si na ọ nara eme Oke-Ite. Ọ sị na ya na-eme Oke-Ite. Mana eri mgbe gọọmenti ji wee nwachie iwu si na achọrọzi anything na Oke-Ite. Na that particular name na cause problem. Na ọ na-ene nwere a good representation in the social culture of Igbo people. Nyawa wee kwụsịzi ime Oke-Ite. Wee wepụ aka na Oke-Ite. Wee kwụsị advertise Oke-Ite. So that is it. Nwere mgbe o ji si na ọ nara eme Oke-Ite. No, na mgbe ozugbo ọ nụrụ about the law and the new rule and regulation. O wepụ aka na the Oke-Ite. Ọ kwụsị advertise Oke-Ite. Kwụsị ikwu okwu Oke-Ite. And ọ kọwakwu na video emelu. Na video drop out from his page. I check his official page dị nwere ndị verified. Ifu na the video drop onwe ike ọwụlụ video me gbogbo ka ndị ilo jeje vọpụta. Ma gị mara amalụ na ibe gbasalụ ọdịmma Anambra steeti gbasala anyị niile. Investigation ka anyị eme. Onye aka ya dị ọcha ọ nara. Onye aka ya adịrọ ọcha onwe egwu gọọmenti kụ ịgba. And that's all. Onwere iwe ọzọ dị dị. Mụ nwa kwurie si na history bụ ibe ngụrụ agụ na school. God history and culture of Igbo people. Bully from grassroots wee bịa. Ọwụrụ and a heritage. Na-agwa isi na o nwere iwe dị ka Oke-Ite. Emeketekwu ndị ụtụba ibe nna nna m gwa mụ. Wee je jụwa ese, jebe ma be eze, jebe ma be ndị okenye jụwa ese. Onye mbata abịa ọsị m na o nwere ọgwụ dị n'ala Igbo a na-akpọ Oke-Ite. Mana dibịa ọwụna nwere right ịgwọcha ọgwụ afọ ọwụna ịbala ọgwụ ọzaba. Na-etu abụ ka Oke-Ite si bata. Saafụ so many mushroom ụmụ kilikili native doctor nọ den na kọmentị yeri na-akọtọrị na-akọ ibe amara. Ndị amara ibe dị na ọdịnala Igbo. Pụta anụ na-akọgheri si na Oke-Ite dị na Oke-Ite dị nke nwa na-asọpọtụ Oke-Ite ka ọ wee wụrụ na ba na-emete na maka ndị ba na-achọ iruwa. Mụ anara achọ iruwa. I will tell you the truth. I will tell you the truth. You cannot even stop me from speaking the truth. And ebe a ngwa nkwụ ka nkwụ. Ọ na-awụ kwuchekwa enye mbịakwutekwe ndị dibịa a na-emegasịkwa Oke-Ite. Mụ na ba nọrọkwa. Onwekwe ka esi nwagide njakịrị kwutie nsịba na onwere ọgwụ dị n'ala Igbo wu Oke-Ite. Nọ ndị ọgbara ọfụ ugbu gwọchara ọgwụ baa anya Oke-Ite ọzaba Oke-Ite. Dibịa niile tizi aka Oke-Ite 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 onye ọwụ na Oke-Ite onye ọwụ na Oke-Ite. That means na gị nwa amadị the origination of Oke-Ite. Maka na mmadụ gwọchara ọgwụ bụ anya Oke-Ite ọzaba Oke-Ite. Dibịa niilezi onye je na Facebook kiriche dibịa ebe ọ na-agwọ ọgwụ gwọcha ọgwụ ojeje mee nkie. Onye ka akwụ na alakụta Ugozi wee after one day ka ọ na-eme live video wee kọwala anyị na enwere 240 items a na-eti n'Oke-Ite. Egelide m that live video gekpọ onye. I was looking for that video mana afros m ya. Ọ dị ka page efu ka that video dị ya. That was in 2000 and either 13 or 14. 2023 or 2024. Beginning. Ending 23 or beginning of 24. Mana unu malụ. Say the truth and shame the devil. When you believe in the truth, you stand by it. And forever and ever, we stand to speak the truth. Dalum.